Happy 1-year anniversary to our king, Eze Arochukwu. Chocho Aro, Mamano. Mamana Mamano, ori ihe. Mazi, Avamza Mazi. Nabihe okreke mbibi okpabi. Ki maneku meji Aro. Ileru anyị ugbu a ga-efu na anyị anọkatala na Civic Center nke dị na Arochukwu Okigbo iji nọkata maka nnọkọ ụmụ Aro niile ebe niile gbara ụwa niile gburugburu nke agba nke isii ya ọhịa nọ n'ime ya ugbu a ilekwa n'anya ihe awụ mrịta mgbe echiri Eze Aro anyị echichi ọkwa mgbe anyị nọ n'ime ihe a iji fụ na ihe niile na-aga n'anya ya ọyọ mere ụmụ Aro niile ma eji nọkata taa iji kwuokwa n'ihe niile gbasara Aro kwukwa na-aga Aro ma za na-aga n'ivu ọhịa ekwe nọkata ndị na-emetụ aka n'igwe a eji ekwu okwu na-eme ka ọ na-eru unu na ntị ma na-afụkwa n'ivu unu wu ndị Arochukwu mouthpiece ogwiri nwa egwu ndị niile na-ese ihe onyonyo ogwiri nwa ndị niile gbara ọkpụrụkpụ na Aro n'ọnwa na Aro iji mee ka agba nke isii ya bụrụ nke dị kpọkpọ ileru anya ga-efu na ihe ọbụla na-eme na Aro gbasara ihe Aro ụmụ Aro na-ejikere maka ịma na anyị bụ ọgara mba mezie mba anyị rọtakwa n'ụlọ anyị emezi ụlọ anyị ọtụtụ ihe dị iche ihe ịrịba ama na nwe na Aro nza anyị nwegbara ezigbote onye ndu na-eme anyị obi a na-ama anyị mma na-ewetakwa n'ihe na Aro ndewonu biko ịma na okwu a anyị ama ekwugbe maka ndị nọ n'isi ebe a niile were ire gbagbara ọkpụrụkpụ anyị nwere ndị nọ n'isi oche ebe a maazị Sam ọ nọwa ebe a ka anyị nwee ike nyetụ ya opoto ka o keletu ụmụ Aro maazị Nnawo Lemnali maazị ụmụ Aro na nwa elega anya n'ivu akwụkwọ ugbu a m chọrọ inye gị opoto a ka ị keretu ndị na-elega anya n'ivu akwụkwọ kwụrụwa aga mmemme a za na-aga na aga ịza na-afụ ya ndewo maazị ikwu na ibe ndewo nọ anyị nọ na Arochukwu Historic and Cultural Center ọhịa anyị kụrụ ebe a aka Civic Center bụ ime mmemme a na-akpọ ALL ARO National Conference nke isii anyị na-eme nke eji ebido mmemme ịṅụrị nabatara Eze Aro 1 year ago. So anyị na-afụ na ndị ibe na-abata ndị ochie anyị abatala ndị ga-emekwuru anyị okwu abatala ndị meso mee ihe ma ndị ga-agụ uri ma ndị ga-etu uri abatala so a na-echezi ka ndị isi okpokoro onye chairman na eze bata ndị eze bata anyị ebido mmemme. Yes. Ndewo. Maazị ndewo anyị ma onweghị agaghị maazị agaba ahụ anyị ma ama ka ndị isi oche anyị ndị anyị na-akwanyere ugwu bụ okeletu ụmụ Aro ihe anyị ji bịa agaghị ebido mmemme anyị egbe n'inye inye mmekpaazị ndewo lekwa maazị biko gatakwa mpaghara ka anyị keletu maazị maka ọ dịghị mfe ndị niile nọ n'isi okpokoro a wee ma ekwugbara ụmụ Aro okwu isi ụmụ Aro niile baịtawa ebe a anaghị aga ịbawo ọyọ mere ndị nọ ebe nọ wa na-elere na igwe okwu maazị Nnawo Lemnali keletụrụ ụmụ Aro na-elega anya ụmụ Aro mmanụ ori ihe azachitere ụmụ nwaanyị maazị yes ndị a ka iji anyị sị ka ikeleta ụmụ Aro ikwuru ụmụ Aro na-elega anya ndị ibu akwụkwọ aba gị ikwuru wa gị obi dị gị na ihe a na-eme nke a malitere ụnyaahụ ahụrụ m Okoro Ijeọma ALL ARO National Conference anyị bidoro 30 years ago nke a wụ the 6th edition nke a wụ ka ihe na-abụ usoro the first time the verse in 1996. These are the publications, the 5 of them which are all these publications. I go India and do more mama do church mana go here emebakwa nka agagwa bie na akwụkwọ again all ya bụ history a na-ekwu on
onye chairman ọmụnwa bidoro na chairman mega yanwa wu secretary at the time ana mee ndị ọdọ nzọ ọhụrụ afọ ise gara aga ewere chairmanship zanaka m ya naga na aka aga eme ya bụ ihe anyị hapụrụ onye anyị gbuere na ọgwụ emechaa atọ ọgwụ ọ na-agakwa n'ivu. Biko ọhaneze na-ele m anya n'ivu akwụ ugbu a ndị awụ ndị na-eme ka ilewe anya gị vụrụ na echere ma arịtawo na ụbụrụ ihe a ndị mere nza 1996 wụ na-ati ya na mkpịsị dora ndị ọdọ ma esochiwazi ka wụ mara na arụghị oke mba wedetụrụ ya edetu dowe agaghị onwekwanụ nke gbagwojuru inye anya inyele anya n'akwụkwọ agbaziekwa olu ndewo nọ ya mara unu mma maazị ndewo. Maazị na-awụ n'isi otu a ileru anya gị bụ na mmemme a adịlago kwesịrị ịdị and anyị zatara nzụ ụnyaahụ gịrị wee tutu rute ugbu a ịfụrụ ndị agha obi dị gị ndị agha ịza na-abụ ihe a na-aga ọza na-aga obi bụ ụtọ ibe ọdụ ukwuu na ụmụ arụ na-apụsa ịnọ ebe dị njikere na ihe mmemme taa ALL ARO National Conference ọ ihe na-emeje once in 5 years and arụ dị iche iche ndị bi n'ụzọ na-aba isa ndị izu ọgụ ha abatala abata ndị ajaliwo ndị abatalakwa ndị aja takịrị alọdọ ha na ha abịa so before you know it this all will be filled up adọghị ịkpa ga aza arụ mgbe aza na-adị na mma nwee peace nwee development ọhịa bịara ibe a. Maazị ileru anya nke awụ nke mbụ ya anyị na-enwe ọtụtụ ndị arụbigasị ebe dị iche iche na-abata na-avụ na arụ na-aga n'ivu ndị agha obi dị gị ndị agha eze avụ agama mmemme a ihe ahụ mmemme ma chịkọta arụ niile ọnụ ebe niile arụbi ọ aga ọza dịrị because ọ dịla ụmụ arụ amụrụ na-arụ ụzọ amaghị ibe arụ dị arụ ụlọ dị ọ ihe obodo ha na-enwe iji ma na ọ nwere ụmụnne wo bi nwa n'ụlọ ha bịa ha na-adị je very very happy iji mee ka ha makịta na enwere maka ogo dum nọ na-arụ ogo 19 nọ na-arụ ọnwa gbara ndị bi n'ụzọ nwa ụlọ ubi so nsọ ibe ha na-aba isa ọbịa so oke ibe aka ụmụnne wo bi ha dị very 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 happy so all years was don't let me once in 5 years but all the money let me at least every 2 years or 3 years because on na people echefu ibe aza lagi ezadere all here them very very happy about it. Ndewo maazị obi dị anyị ụtọ na ịbịara kwanyere arụ ugwu dị aga mana mgbe ị nọ na-ekwu okwu kwukwara gị ụmụ arụ avago kwutugoro ụwa ava gị bụ maazị Dr. Azubike Okoro. Ndewo.
Aro Thank you very much. Thank you. Can you put your hands together? 6th ALL ARO National Conference opening plenary. Mazi Innocent Ezuma, the Lord Mayor of Aro Uzo, will welcome you. The National Chairman, the Chairman of the National Patrons of Eze Aro, and the immediate past Chairman of the 6th ALL ARO National Conference Committee, Mazi Professor Okorijoma, Ndewo Mazi. The President General, the reigning PG of Eze Aro, Dozie Udensi, Ndewo. Eze Ogo na Eze Ndodo Neba, members of our distinguished speakers, panelists, my Lord Spiritual, the Bishop, who has been earlier on welcomed, distinguished ladies and gentlemen, please permit my protocol. Maman. Okibo, Maman. Maman. Mazini Orihe. I'd like to start with saying how grateful I am to God to stand before you this afternoon to welcome you to this epochal event, the 6th ALL ARO National Conference, which is a prelude to the first year anniversary commemoration of the installation of a new Eze Aro. I want to say that it's a great pleasure for me to be asked to chair this committee after it had been chaired for many years, many years, where many is not less than 20 years. More pleased that despite this little time we had to arrange this conference, that perhaps we have a better participation by Aro diaspora and the Aro Keynote has had a history of being united, of being able to accomplish so much in the times of yore, pre-colonial and then after colonial. Proof of what our forefathers and great ancestors did. We call them uneducated. We even call them uncivilized. But their civilization. And of course, it has served out meritoriously here, whether you like it or not, that's it. So we appreciate you, Mazi, for finding time to also head this 6th ALL ARO National Conference. Thank you very much. Trying to take his seat right away, extending pleasantries before he takes his seat. And once that happens, we want to call. Na-awụ maazị ileru anya ịmafụ na mụ na otu onye n'ime ndị gbara ọkpụrụkpụ na-Aro Uzo nwe ebe a ọ na-adịje mma mgbe ọbụla onye ọbụla ma na-asara ọnụ ya mma ajụtụ ya nwatakịrị ajụjụ maazị ama m bibi gị mgbe ileru anya gị bụ na nzizu na arụ na nwa arụ na-ekpo ọkụ ọ bụrụ mgbe ọbụla asị na ihe akawo ọ họla mmemme tara ọchịchịrị ndị a ga-eze afụ ihe a na-eme na njem a ihe na-eme wụ ihe ukwuu na-arụ ịma na mgbe n'afọ gara aga mgbe a bịara mee coronation ụfọdụ ekweghị na ọ ga-eme mana Chineke dị ebube. Chineke mebakwara mee o mee na nke a na-eme ugbu a zikwara na ihe anyị mere last year ka na-abịakwa n'ivu wee ruo n'afọ a this 6th ALL ARO National Conference
ihe wepụtara ka ụmụ arụ dum ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ gbakọta ọnụ bịa kwuo agarụ ma zaga n'ifu. Ndewo maazị, mgbe ị na-ekwu okwu ikwuru gị ụmụ arụ ava gị maka mmadụ ile gị anya kụpụ aka ka wovu ihe a dị na ngwe gị ị na-ọwụ naanị na ị na-esi arụ ị na-ata arụ ọbụna na-emetụ na gị ire ma abụ na ị na-ata arụ imekwutụrụ ụmụ arụ na-ele gị anya ugbu a ava gị kwụkwara wo agụ obi dị gị iji fụ na ihe awụ ihe dịbụ na mbụ kama ọ bịara mmewe na arụ ndị ụlọ ubi ebe ndị ụlọ ubi anyị bi na wụ na-anọkata ọnụ mgbe ọbụla wa bịakwa arụ bịa kenekwa eze arụ anyị akpakwa gị arụ ma aza dị na mma. Afa m owu maazị Ikechukwu Okafọ, m bụkwanụ Ọchụudo Amụvi, bụrụkwa Ugwu Arụ. Before I was the President General of Awada Amụvi Welfare and Development Association. Na 2022 ka m hapụrụ ọchịchị ọhụụ. Na 2022 ahụ ka m bidokwara banye na nzukọ arụ wee bụrụ Financial Secretary nzukọ arụ worldwide. So ọ agọdụ ugbu a obi dị m ụtọ ukwu na ihe a na-eme maka na arụ na ha ezi na udo abata na ọwụ sọsọ na udo abata na ọganihu abatakwu nọ na arụ. Like onye kwuru okwu yesterday, Reverend Father kwuru okwu yesterday si na ụzọ esi abata arụ sikwara na ihe na-eme na arụ maka ọ dị na mfe. Ịza ọfịa ụzọ dị mfe, ịza okobo ụzọ dị mfe, ịza akwụ ibom ụzọ dị mfe. Ihe na-eme nọ na arụ by the grace of God, ihe ọ ga na-emekwa na-aga n'ifu. Ndewo maazị, obi dị anyị ụtọ inweta gị ebe a taa, ya mara gị mma. Ndewo maazị. Choo oke Igbo mma mmanụ, choo Igbo mma mmanụ, amanama mma mmanụ, ọmụta ozi mma mmanụ, nganga mma mmanụ, ịfụnanya mma mmanụ, udo mma mmanụ, inyom ori ihe biko ịṅụrọ m ọṅụ n'ihe ọma dị mma o. Ndewonu, biko achọrọ m iji opoto a wee nabata ụmụ arụ dum za ebe dị iche iche wee bịa n'ala anyị. Your Highness, I didn't forget you when Eze Aro comes to make introduction. Biko ihe a wụ ọgbakọ ụmụ arụ ma ndị za ebe dị iche iche ma ndị bi na mba, ndị bi n'ụlọ ma ndị nọ n'ala bekee. Ịma na arụ dị ogbu. Mmemme a onye isi oche mmemme a ekwuola n'ihi agọmazadị kwuo ihe mere anyị ji wee bịa. Ọ baghị uru mmụọ ihe bịa kwugharịwa si nekwa. Obi dị m ụtọ na ụmụ arụ zara oku. Obi dịkwa m ụtọ na ị gbakọrọ ebe a maka a na-elekwa anya na mgbe ndị ọdọ ma bịa ụwa gị ebe a ma azadị. Biko n'ụzọ ugwu na nganga ana m asị ụmụ arụ dị iche iche ma ndị dum za ebe dị iche iche bịa welebe anya na arụ. Ma anyị sikwa ebe ọbụla ibi bisie ike ebe ọhụ gosiwo na ịwụ nwa arụ. Onwekwa ihe ọbụla ị na-eme ihe kuo anyị modi mgbaga njem ka ọ bụ ugbu a nwụpụ iji aga m abịa Eze Aro ma bịa ma ọ bịaghị ozie ndị ma bịa wo dị iche iche. Mgbamume anyị na-enye unu na anyị ndị nọ n'arụ emeela ka udo dị n'arụ and udo ga-adị n'aha Jizọs. Anyị zakwa otu aka ahụ wee na-ekele unu. Anyị na-anụ ihe dum na-eme n'ibe dị iche iche ma ọgbaghara ma nke ọma ma nke ọjọọ. Ma o nwere otu ihe m mara na ọ bụrụ na emeghị ya gara ihe dị ukwuu dị n'obi eze ma ndị na-ekwe ma ndị ekweghị ma emegbaa ihe dum ga-eme kọbinet anyị bụrụ olu. Emegba
ama enwe nghọta maka ọ bụrụ na anyị dum tinye isi n'ebe olu ịmana na amamihe adịghị ya. Biko ana m ekele ihe ana m arịọ anyị ka ajisi ike bụrụ n'obi na anyị bụ ụmụ Aro, anyị bụ ndị ma ihe, anyị bụ ndị na-agbaghara ihe for the well-being of ala anyị. Anyị na ha anụ mkpọtụ na-eme na ndị Zọgụ. Anụrụ m n'abalị chiforo taa na enwere mmemme mere ebe ọhụụ. Anyị na-asị biko ka Chineke nara mkpụrụ obi ndị dum wogburu na ndokwa, maka amaala m na o nweghị aga nwa Aro ma za na buru egbe gị mebi ọbara nwa Aro ibi ya. Ndị a na-eme ihe a dum anyị mana na ha bụgo ụmụ Aro, because ha wụrụ ụmụ Aro anyị na-etute ha biko chegharịa. A ga-akọ dịkwa n'Izombe ma na Agwa ma n'ebe dị iche iche ndị Aro nọ. Anaghị anụ nsogbu na dị, biko anyị na-akasi unu obi, anyị si unu wee nọrọ ebe ọhụ, obi anyị na ebe ọhụ, but unu rịta na home is home. This is our grassroots. Aga Adumza wee gbakọọ taa as na All Aro Conference. Ọ ka anyị onwe anyị identity, ka anyị kwuru onwe anyị eziokwu na n'ezie o nwere ihe dị iche na nwa Aro. Biko ị were ịvụnanya ahụ were na-aga ka anyị nwee ọganihu, maka ebe nwere ọgbaghara ihe na-adị nke ọma. Mgbe Eze Aro ma abaisa, ọ mekwuru anyị ihe dị iche iche, ọ mekwuru anyị aga obiza wee dị ya, ma mụ onwe bụ onye na-asụsasị ụzọ to make sure na mgbe ọ bịara na dọmagwị ihe dị n'Aro. Biko ana m asị ndị bịara abịa, unu nọrọ nke ọma, ma na unu nọ na ala unu nọsara ahụ, unu mesara onwe ihe na-ewute gị ikwuoro anyị, onwe ihe dị mma ikwuoro anyị, onwe ihe na-adịghị mma anyị na-eme n'ebughị n'anya gwa anyị ka emegharị anya. Anyị bụ ndị na-anabata ihe a gwara anyị ka eme ya nke ọma. Biko n'ava ụmụ Aro bi ebe dị iche iche, ma n'ụlọ ma na mba ma ndị nọ ala bekee, anyị na-asị ndewonu na mgbe anyị na-eme ihe a eme nke ọma n'aha Jizọs. Biko na-ebibighị mgbe keletụnụ ụmụ Aro na-ele gị anya n'ifu akwụkwọ ugbu a. Oke Igbo mma mmanụ, amana mma mmanụ, Aro oke Igbo mma mmanụ, ndị inyom ori ihe mkpechitere n'ụwa maazị ndewonu. Imekwuru ava gị ikwu aga ihe aza na-aga taa yara nke gakwara aga ụnyaahụ, aga obi dị gị ọgwụla. Aba m bụ Maazị David Moko, awụ m nwa Aro, wụrụ national patron nzukọ Aro. Ihe bidoro nzọ ụnyaahụ a gara for a crusade which went well, ọ gara nke ọma. Ndị pastors ndị tere mmanụ bịara kpere Aro ekpere. Anyị ndị bụkwara na Aro na ha adịzi n'ihe ọma na ha adị abata na Aro ibe na nwa abata. Anyị nwere olileanya na nke dị n'ihu maka nke anyị na-eme ugbu a mma. Nke taa anyị bịara ihe anyị na-eko All Aro National Conference, ịkpa ọbụbọ banyere Aro, ọganihu Aro. Ava Aro bụ ihe ndị mba ọdọ na-asọpụrụ mgbe mbụ, kama ọ dị ka ọ dị aga ihe eze mee Aro anaghị anọkwa ebe ha kwesịrị ịnọ. Site n'ike Chineke, eze anyị nke ugbu a enye n'aka ụmụ Aro bụ ndị na-akwagidekwana ya ka edewekwa Aro ebe Aro kwesịrị ịnọ. Ụbụba anyị na-akpata ndị aga Aro ma na-aza aga n'ihu ọnya ha bịara taa. Ndewo maazị. Obi dị anyị ụtọ ukwuu maka ikwuturu anyị okwu. Ndewo. Ịma anyị ndị na-anọkọta enyi nso aga anyị na-amụrụ tụkwa na-akpụrụtụkwa ụbụrụ. Ndewo. Biko anyị nwere the President General ọ nọwa n'etiti anyị, ama m kwuo okwu megbe n'inye ka o keletụkwa ụmụ Aro nna ka anyị ga keje president anyị nso. Blessing. Yes.
Chọọ oke Igbo mma mmanụ mma mmanụ ihe mere ihe ori ihe ndị ewonu asị m ka ndị jepụta wee kelee ụmụ Aro maka aka dum unu nyere anyị ihe anyị na-eme agbakọ okuwaga waza ụnyaahụ ịvụrụ na ewere nwaanyị iwe nyefee n'aka Chineke maka ihe anyị na-eme sitakwa ebe ahụ mee medical mission free of charge to ụmụ Aro, drugs, eyeglasses, all with the assistance of His Eminence. All the things we are all done. And taa nwa anyị bịara ka anyị bịazi ozi aga arụzi eme ihe kwuoro ụmụ Aro ndị ha wụ kwuoro Aro ihe ha wụ we are self-actualization. Ụnụ mana anyị nọ na era of renaissance, Aro renaissance. So anyị na-atụlegwu onwe anyị ka anyị makwa ihe ahụ eji wee mara Aro aga Aroza wee dị ikpiti mgbe mbụ amaka ma anyị weghachi azụ anyị gwegwara na ihe nne ha ga-eme taa ga-abịa na nzu ndị ewonu ịma asị Aro bekee mbụ ịfụkwa gị ịza na-agbapụ bekee nwa onye ọbụla na-ege gị ntị ma ma na ị na-asụ bekee ebe ọ tara ọchịchịrị ndewo President General nzukọ Aro anyị ga-akpara ọjị a gaa njem maka onye ndeka ga-anụta ga ga-eri ya n'etiti ka nwaanyị nụtara nwere ezi nwere ọnụ oke Igbo mma biko n'usoro All Aro National Conference anyị ga-ebido otu ọjị a obere our chairman of All Aro National Conference Maazị Sambo Oyefa yo ya Maazị niile PG worldwide I'm chief host of this event and the Aro President General and chief host. So I know I will Eze Aro the authority of President General. Aro National Conference. The Anabata Liberal Mata. And even onye ụlọọrụ aka n'ọmụmụeba mmenyenye ọcha ka o were nyezie chairman of the quotation nsa gbara onye tren nke ji gbasa ka ọ hapụrụ taa anyị na-eti Jerusalem na obodo were ọchị a nyere m ya na-ewe maazị
the way they carry phone constantly up and down. What's you want carry this phone something? Okay, because I'm very Papa gave me na Uzubani All Aro National Conference, 6th edition. The conference, the organizing and another soldier. And then they will reach the kind of Doja, kind of Santo, Tasa Zeke, Tasa Odo, Odinama, Organivu, Mepe, Ihe Chineke, Nangozi Chineke, Naliara, Yanileka, and Anava Jesus. Amen. The Chairman CEO, Zumatex Nigeria Limited. Thank you very much. Eze Aro the ninth. Distinguished ladies and gentlemen, esteemed royal fathers, accomplished scholars, community leaders, delegates from across Aro diaspora, and honored guests. It is with my profound humility and immense gratitude that I welcome you to the 6th ALL ARO National Conference. No. When the organizers extended the invitation for me to serve as the chairman of today's opening ceremony, I received it with a deep sense of responsibility, in no small measure of humility. I am fully aware that among us are many whose contributions to Aro history, culture, and nation building far exceeds mine. Yet, with your indulgence, I embrace the duty with utmost seriousness and with a commitment to uphold the honor of this sacred gathering. A gathering that should set an excellent tone for tomorrow's celebration of the first anniversary of the coronation of His Eminence, Eze Arochukwu Oji, Eze Aro the ninth. This conference, beyond its ceremonial splendor, is a solemn convocation of minds and spirits committed to the task of preserving, interrogating, and advancing the legacy of the Aro people. Our mission here today is neither nostalgic nor perfunctory. Rather, it is anchored on the imperative to rigorously document the historical, socio-political, economic, and cultural contributions of Aro communities, both at home and across the diaspora, not only to the development of southeastern Nigeria, but to the broader Nigerian polity and the world at large. Asị na ndị Aro bụ
Oberamba Meziemba. We gather here in continuity of a vision first articulated in 1996 during the inaugural ALL ARO National Conference in Arochukwu. That seminal event coming a year after the coronation of Eze Vincent Ogbonnaya Eze Aro VIII in 1995 marked a new chapter in our collective self-reflection and reawakening as Aros. Despite the legal and political intricacies that followed the passing of Eze Aro in 1987, the strength of our heritage endured. The second edition of Aro Uzo, our largest diaspora settlement, followed in 2000, and subsequent gatherings in Ajali 2005, Owerri 2011, and Abakaliki 2020 have each enriched the ongoing conversation. It is therefore fitting that this 6th edition and the first under the reign of His Eminence, Eze Arochukwu, Eze Aro IX, builds upon that foundation, even as it inaugurates a new era of introspection, visioning, and strategic planning for the future. We convene today in a world in flux, a world ever more interconnected, yet paradoxically fractured by political fault lines, cultural homogenization, and the dilution of indigenous identity in the tide of globalization and religion. In such a world, the urgency of reaffirming who we are, our heritage, our values, our collective memory cannot be overstated. While we remain open to the fruits of modern civilization, we must be deliberate in filtering what we accept, lest we lose the core of what makes us Aro. The theme for today's conference, thank you, consolidating gains and charting new frontiers for Aro Kingdom unity, peace and development, is both reflective and aspirational. It invites us to honor the strides we have made, while also compelling us to envision and articulate the structures and strategies needed to secure a future of dignity, prosperity, and cohesion for the Aro people. Indeed, we are privileged to have Mazi Sam Ohuabunwa, a renowned thought and business leader, public intellectual, to deliver the keynote address on this timely theme. Thank you, Mazi. Our distinguished lecture sections will further deepen our discourse. The topics and presenters include: 1, divided by geography and politics, but united in noble ancestry, sustaining the Aro economic and leadership essence, to be delivered by Mazi Chimadike. Number 2, Aro Kingdom and its diaspora, a shared vision, by Mazi Dr. Ejike Nwankwo. Number 3 theme is political renaissance of the Aro Kingdom, awakening and mobilizing the Aro for political engagement, by Mazi Dr. Kano Ohuche. And 4thly, continuity and change in cultural practices as a model for managing conflict in Aro Kingdom. Lessons from history, by Dr. Azubike Okoro. Each of these lectures promises to provoke thoughtful reflection and robust dialogue.
I commend the conference committee for their meticulous planning and their unwavering dedication to excellence. As we proceed through the sections over the next few hours, I urge every participant to engage with open minds and bold hearts. Let us listen attentively, ask critical questions, and contribute constructively. Let us be rigorous in analysis, courageous in our prescriptions, and united in purpose. In conclusion, we pledge to honor the discipline of time, even as we remain flexible enough to ensure that this conference yields a practical, action-oriented communique, a blueprint that will guide our collective endeavors until we reconvene for the 7th edition. God willing, to review our progress and chart further paths toward our shared destiny. Let this be more than a conference. Let it be a clarion call to duty, to memory, and to the Aro Renaissance vision. Thank you, and may Chukwu Okike bless us all. Thank you. Mommy, now, ndagi mere. I say, I just want to go to ole agawo ndị na-ele anya n'ivu akwụkwọ meji were na-ejide obi waka ịma isi arụ niile lọtawa ebe a na-aga ịba anyị oyo mere aja esi ka anyị jụtụ nwa gị nwa ajụjụ agawo na-ele anya wabụ yes na ihe na-aga n'ivu na ikwuru anyị abaghị gị kwuru anyị aga ịzafụ mmemme a bidoro nso onye a yara aga nkịta amsa na-aga. Aba m bụ Ezinne Oledo Chibuzo onye nkwere ọkwanụ m onwe wụ President General nzukọ Arochukwu Women's Week Worldwide. Mmemme anya bụ na mmemme ihe gbasara eze anyị ịgbara avụ olu na okpokoro ya bụ ihe a na-eme abalị 4 kama o bidoro ụnyaahụ ahụ o bidoro medical outreach bụ nke ihe gbasara ya wụ ndị arụ dum ma ikom ma inyom azi ikewo elebawazi o nwere ihe ọgwụ ekwesịrị inye enyewo onwekwanụ ndị nke wa ma refer to hospital emekwa nna so ihe ahụ yere ndị arụ aka ukwu ekpekwara ekpere ọma gbasara ala arụ si n'ive bidoro ịbata mgbe eze anyị chịwara bụ His Eminence Dr. Eberechukwu Orji the Eze Aro 9th of Arochukwu Kingdom n'ive ahụ ma adịgide ekpere ukwu dị mma ebe dum dere du ụmụ arụ nọkwara ebe dum juru emeziri emezi ruo n'ụta akwa anyị bịakwara nke the 6th All Arochukwu National Conference nke akwa butekwa ihe ọmakwa n'ihi na site na atụmatụ ọ na-achọ ka udo dị na arọ ọ na-achọ ka enyere ụmụ arụ the youth aka emewe empower obidola ebido ana ọma na-eme na-aga n'ihu n'imewe empower so that in the future we bụrụ ndị nwee ike nwere ọrụ aka nkewo n'ihi ile anya ọrụ adịghị na arụ mana Nigeria as a whole ugbu a so onye mụtara aka ọrụ meji enyere onwe ya aka ọ kwụsịkwada ihe ọ na-achọkwa ka ihe gbasara culture anyị ka ọ bụ na ọ na-anagide na ọ dịgide cultural heritage should be preserved o so n'ihe ndị ọ na-achọ ọ naghị emekwa ya even ọ gbara gburugburu na-aga communities dị around Arochukwu even na na ndị ezewo kparịtara ụbụbọ even na security and peace ma dị n'arụ ọtụtụ ihe dị iche iche o bu n'obi echikwara ka ana m eme nke wụ the climax of the climax of the ceremony mgbe a na-eme ihe gbasara avụ olu ya na civic center akwa emegbe akwa ama agakwa kụọ ngaji n'eze na họteelụ nwanne anyị nwoke dị na movie Alpha so ihe ndị a niile ama agakwa n'ihi o bidola with church o bidola with ikpere Chineke ama mgbe anyị megbakwara ihe niile ama alaghachikwazi na Sunday ga kelee Chineke. Mọmi nke a siri na ihe niile a na-eme ibidokwara hụ n'isi aga atụtụọ ya tutu ruo na nke anwa anyị nọ n'ime ya ugbu a kaziri na ịbụ ezigbote onye ndu zikwaranụ na enweghị ihe na-eme n'arụ na-edo oge anya
ndewo maka ikwuturu ụmụ Aro okwu obi ma adịkwa anyị ụtọ ewekwa na emetụgbakwa ihe a mgbe ọbụla anyị abịakwa gị nwekwa ike dotukwa anyị anya maka enwere ike mgbe ọbụla onwe ndị anya aghọtabaghị ga-esi anyị lekwa gị ọ dị ndewo ndakwanụ ihe na-ekwuru ụmụ Aro ndị na-anọghị ebe a na-elekwa n'anya anya ma ọ gụsie na ewe ikike ọbụna ọ nọ ebe dị anya kwa ma erusapụ na ihe na-ekwukwara n'ụwa ugbu a ihe m na-ekwuru ụmụ Aro na-anọghị ebe a wụ na eziokwu site na agụ ụbọchị dị ụfọdụ nọ n'ebe dị anya ụfọdụ ya bụrụkwa nkunye nne mgboro ndị mara ihe m na-ekwu ma ihe mere wee eruteghị ihe m na-asị wụ na udo dị n'Aro ọganihu na-abata n'Aro ọ bidola batawa ihe ọma na dị n'Aro so onye ọwụna mgbe ọwụna a na-eme ihe gbasara Aro mgbe ọwụna eze na-eme ihe o kwesịrị ka anyị jisighị ike n'ihi na ọwụwa taa ka a tụrụ ya atụmatụ ọ dịla anya onye ọ dị n'obi ma gbalịsi ike irute na-asị na mgbe anyị na-eme nke a Aro ma na-aga n'ihu n'aha Jizọs. Ndewo mọmị Chineke gọzie gị ndewo. Thank you very much. And let's hear from him, ladies and gentlemen. Can we hear from him? Let them be absolute quietness. Let there be absolute tranquility in this environment so that His Eminence would say what we want to hear. Thank you very much. I take my leave shortly. Aro, mamane. Okibo, mamane. Ndeji agamba, mamane. Ndenganga, mamane. Bekembu Igbo, mamane. Ogaramba meziemba, mamane. Ndeji asụ ụzọ, ndeji avụ ụzọ, mamane. Nde na-eme ihe avụrụ anya, mamane. Oke Igbo, mamane. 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 Inyom George ori ihe. Inyom Marama ori ihe. Inyom Dorazi ori ihe. Biko ịkụtụrụ ụmụ Aro na ndị inyom aka. N'okwu bekee, All Aro National Conference, 6th edition. Anyị bịara taa. N'okwu Aro, ụmụ Aro dum ibe ọbụla wono. Anyị nọkata dịka ụmụnne, gbarịa ụbụbọ, susuta ọnụ, tụlee uche, mara aga anyị ma zaga n'ivu ọkwa nna. Obi dị m ụtọ ịbe ọ pụrụ iche na agbamizu avọ olu nzam rigoro n'okpokoro nna nna m dị Eze Aro na anyị zụtara taa ụmụ Aro na mba dị iche iche si ka anyị kwutu okwu kwuoro anyị okwu. Nna nna m si ụmụ Aro zụkatawa okwu jere onwe wa eziokwu ọkwa nna ọnwa bụ anyị zụtakwuoro onwe anyị eziokwu. Obi dị m ezi ụtọ ịbụ ụmụnna anyị Aro ndị izu ọgụ, Aro ajali, Aro ọkaigwe, Aro ịkpa eche mama na akụtụrụ n'ụwa aka ajatakiri ọmụma na mba dị iche iche. Ndị mmadụ ahọsaghị aga Aro dị. Aro pụrụ iche n'ala Igbo. Aro pụrụ iche dịka ndị. Aro dị ikpiti. Aro anaghị ahọsagba ya ahọsagba. Ịfụ nwa Aro ịfụla nwa Chineke. Ịfụ nwa Aro ọ dị ebube na-esoje nwa Aro ibe ọbụla ọ nọ.
ụmụ Aro dum ụmụ eze onwe ihe na-eche anyị eji gụọ anyị ava ihe ọhụụ Chukwu ọ ya na-eche anyị ọ Chukwu ọhụ kere eluigwe kee ụwa ịchọ ivu Chineke bịa n'ala Aro mgbe na-adịghị anya ọ ma edo ụmụ Igbo anya na ọ dịghị ihe a na-eme n'ala Igbo ya enwe isi ma erusabeghị ala Aro mgbe na-adịghị anya ọ ma edo ndị mmadụ anya na ihe taa ikike n'ala Naịjirịa achọwa ivu Aro ọkwa nna ndị Aro mgbe na-adịghị anya ọ ma edo ndị isi ojii ibe ọbụla wo nọ n'ụwa na ihe siwerewe ike wocha ọ gara serere werere wochawa ivu Aro ihe anyị na-ekwu bụ na ụmụ Aro agaala njem gaa ebe dị anya nzava olu anọ n'okpokoro ọ dịghị ebe ndị ụmụ Aro akụtụbere anyị ụmụ Aro ndị nọ na mba dị iche iche n'ala Naịjirịa wa akọtụrụla anyị amaghị na ụmụ Aro nọ na Akwa Ibom anyị amaghị na ụmụ Aro nọ na Cross River anyị amaghị na ụmụ Aro nọ na Benue na ụmụ Aro nọ na Kogi anyị amaghị na ụmụ Aro nọ na Panya Equatorial Guinea anyị amaghị na ụmụ Aro nọ na the Caribbeans anyị ekwuoro na mgbe dị n'ivu anyị ma abịa votu gbawa ibe ọhụwo nọ amara agaghị ha na-asị afọ dị mkpa voko ntị imi ya arọkwa nna nzute anyị taa na ihe anyị na-ekwupụta bụ na mgbe onye tetara bụ ụtụtụ ya mgbe ọ dịele anya na-ehi ụra oke Aro a na-evunahụ anyị ugbu a oke anyị ama evunahụkwa anyị ọdọ ibe ọbụla oke anyị nọ anyị ma abụ sakata ya ọnụ agụ ma abụ anyị nkwugbo okwu anyị ma ekwu taa mgbe dị n'ivu ntam onye ọbụla banye n'oke ọchịchị na Naịjirịa achọwa ụmụ Aro mgbe anyị na-ama amụma ihe a ndị ọbụla si inye arụtụkwa aka na ihe ndọrọ ndọrọ ọchịchị ọ gbasaghị nsị ọ dịghị ihe dị aga ọhụ ọ dịghị ihe ụmụ Aro ama ekwupụsa arọkwa nna ọ dịghị ihe ụmụ Aro ama emepụsa onye mma na Aro ha aga ọha ọchịchị gụọ ya ọ ma bịa chọọ n'ivu Aro ma akwagide onye anyị kwadoro aga n'ivu onye anyị kwagide adịghị ebe ọ na-aga arọkwa nna ihe anyị na-nwe ekwu bụ na anyị ma agbasi ike dịka ụmụ Aro hazie onwe anyị ahazi mezie onwe anyị emezi aga ọ ma abụ na ihe a na-eme na mpaghara obodo anyị dị n'ebe a mana ala Igbo mana Naịjirịa mana mba Afrịka ma ihe gbasara ndị isi ojii ma n'ụwa dum Aro ma abụberịrị nke mbụ anyị na-ele anya na anyị hazie onwe anyị ahazi ihe ndị bekee na-eku development amaghị ihe ma atụ anyị n'ọnụ maka na nkwu eguzogide ya iguwo anajụta onwe ya aga ma bụ ihe ọbụla anyị chọrọ ime n'ala Aro anyị ma emepụsarịrị ya maka igwe bụ ike biko ụmụnne m na nzute anyị taa anyị hụcha ntị mepee obi anyị
gee ezigbo ntị na ihe dum a ma ekwu, detuo ya edetu. Anyị kpama n'ụbụbọ ya na ruo dịkwa n'omume. Na nke mbụ bụ mmụma amara, nke ọdọ bụ omume ya. Anyị ma gbalịsi ike dịka ụmụ Aro iji vụ na ụbụbọ dum anyị kpara taa na anyị tiri ya n'ọrụ ịvụ na Aro wụ nke mbụ n'ala Igbo. Aro ma bụberịrị nke mbụ n'ala Nigeria. Eche m ma mana akụtụkwara n'aka. Aro ma bụberịrị nke mbụ na mba Afrịka. Aro ma bụberịrị nke mbụ n'ụwa dum. Aro inkwere na hụpụrụ m ụma o. Hụpụrụ m ụma o. Biko ka ọ ha m n'ọnụ aga ka omume a gaa n'ivu. Ndewo nne. His Eminence is actually walking to his seat. Walking to his seat. Him to do the best. Thank you very much, the chairman. Thank you. Thank you very much. Consolidating gains and charting new frontiers for Aro Kingdom, unity, peace, and development. A keynote address delivered at the 6th All Aro National Conference, holding at the Arochukwu Historic and Cultural Center, Aka Civic Center, Arochukwu, July 25, 2025. Your Majesty, Eze Aro and Eze Aro in Council, Council of Ndezogo, Your Royal Highnesses, our chairman, very able chairman. You know, when he read his speech, I told somebody this man is educated. It was then he told me he has a PhD. I said, well, he has justified it. Because Professor Korijoma knows that there are all kinds of PhD holders these days. Mr. Chairman, let me also welcome our PGs, both men and women, PGs here. Botun Zukaro, Aro Uzo Patriotic Union, Ajali Welfare Union, and other PGs from different Aro communities here. Our national patrons, and I'm standing on Professor Korijoma to recognize the rest of the national patrons, they are Davy Moko and the rest. Distinguished Aro leaders, our special guests, we have a lot of special guests here from different parts of Nigeria and different parts of Aro Kingdom. Ladies and gentlemen, let me abridge this protocol. I'm very grateful to God for the opportunity to stand before you. First, I stood as chairman of the conference planning committee. It's a mere coincidence that I was also appointed to give this keynote address. I'm not speaking as chairman, I've spoken as chairman. Now I'm speaking as a guest speaker. I am very grateful to God who has brought us here today. And I feel truly honored to have been requested to deliver this keynote at the 6th All Aro National Conference. I remain grateful to God to present and to the present and past leadership in the Aro Kingdom for the privilege I have had to be part of this conference from inception in 1996 during my tour of duty as the Secretary General of Arochukwu. Today's event is unique as it is being held preceding the first year anniversary commemoration of the installation of a new Eze Aro, who had just spoken here and actually almost made my keynote address redundant because he spoke in the spirit what I'm about to speak about.
And given the circumstances of the installation, several feathers were ruffled, and the ancient entropy has reinforced the need for this keynote and for this theme of this conference. This conference theme is focusing on Aro peace, on unity, and development. As you know, beyond the recent dissonance in Aro homeland, many Aro communities in the diaspora are in their need of fostering unity in order to promote peace and development. Peace and unity. It is generally agreed that peace cannot endure where there is no unity and justice. And development cannot endure where there is no peace, and that neither unity nor peace can suffuse where there is no love. And love preaches sacrifice, humility, truth and honesty, forgiveness, fairness, compassion, and empathy. Therefore, fundamental to sustainable peace, unity, and development in the Aro Kingdom is to forge the bonds of love. Not erotic love, but the kind of love which is evident in Aro ethos. One madu emebule one more emebula one madu. Ebe bere ugo bere nkesi beye bela. Onyahala one ya. We remember the Americano's popular song. Kanyi were kele ni hunanya ne dimma. For those of us who are Christians here, the Bible enjoins us to love thy neighbor as thyself. Matthew 22:39. Further, it says, be kindly affectioned one to another with brotherly love, in honor, preferring one another. Romans 12:10. We read, love worketh no ill to his neighbor, and therefore love is the fulfilling of the law. Romans 13:10. Further, he that loveth not his brother abideth in death. 1 John 3:14b. And if a man say, I love God, and hated his brother, he is a liar. For he that loveth not his brother, whom he has seen, how can he love God, whom he had not seen? 1 John 4:20. As touching unity, Aro says, Anyukata mamiri, obo uvuvu. Akari kwa akikpa kwa akari. So God joins us in John 17:21, that we all may be one. That we all may be one. We are further told that every kingdom divided against itself is brought to dissolution, and every city or house divided against itself shall not stand. Matthew 12:25. I accept that. And where there is strife, the Holy Spirit departs. You are making changes. Philippians 2:3 says, let nothing be done through strife or vainglory, but in lowliness of mind, let each esteem other better than themselves. And James 3:16 concludes, for where envying and strife is, there is confusion and every
evil work. Your Majesty, Eze, our Father in the Lord, when we look at what Bible speaks about peace, it says, "Blessed are the peacemakers, for they shall be called the children of God." Matthew 5:9. "And the fruit of righteousness is sown in peace of them that make peace." James 3:18. And when we consider that most Aro people are Christians, and even those who are not Christians believe in the Almighty God, Chineke, Chukwu Abiyama, Okaka, should we not therefore be guided by these scriptural injunctions and live in love? Unless we are hypocritical, who say one thing and do a different thing. But I'm certain that we are not hypocrites. Charting new frontiers. The occurrence of conflicts in every human community or organization is natural and common. But what makes the difference is how those conflicts are resolved. My brother, Ogenukwu Aro, always tells me that Aro na isiokwu ma ha anaghị ese okwu. That says that Aro has long devised its ways of dealing with conflicts. And these long established systems of dealing with different issues that confronted Aro, which constitute the Aro culture, help to keep peace and unity within Aro. This attracted much respect from our neighbors, which the royalty had just made reference to. Problems that looked intractable were referred to Aro, and they used their wisdom to unpack them to the admiration of our neighbors. Aro was known to settle problems of other communities, including resolving land and territorial disputes for them. I never heard of intra-Arochukwu war. Maybe somebody will tell me. I've not read or heard of inter-villages war or inter-kindred wars. No kindred conquered the other, nor was any village subservient to another. A major reason I remained in peace for a long time was, first, there existed love. People come to Aro, we go to parties, or we go to drink. When my sister Chichi used to have somewhere, we used to come and drink. I remember somebody from Anambra State who came, and we drank, left our drinks, went somewhere, came back and took the drinks. He said, you left your drink, you're taking the drinks back. Are you sure? I said, we are sure. Why? Because Aro people love each other. Secondly, they had common values, they had common ethos, and they had common aspiration. That was why they designed a traditional leadership system that minimized competition, schisms, and strife. Thirdly, the Aro were very consultative. They were consultative. Hence, no conflict was allowed to fester for long. Hence, the concept of Ibomabale. Because the matter must be resolved before daybreak. That is why the Aro has the concept of Ibomabale. The use of force to settle communal conflicts in Aro was anathema. We never had it. We had problems, we had disputes, we settled them. To the delight of people who think we'll break up, we'll scatter.
Today, in our communities, much of the strife and disunity seem to have arisen from choice of Ezes or traditional leadership, and of recent, choice of president generals or leaders of development or welfare unions. These conflicts may be natural, but in my view, they are not inevitable. And when they occur, they must not be allowed to fester. Also, when there are disagreements, we must not see anyone holding different view on an issue as an enemy. When two brothers are quarreling, they don't become enemies because they are quarreling. When two friends are quarreling or have conflicts, they don't become enemies because they have different views. Often the cause of conflicts is essentially the problem of communication. When one group feels it is misunderstood, the onus is for such group to make extra efforts to see that the other group understands its stand or position more clearly. That is why all over the world today, the most effective way to ensure resolution of disagreements or conflicts is dialogue. Dialogue. And from all that I know, as long as the feuding parties, the quarreling parties, the disagreeing parties are willing to dialogue, especially around a table, they will come to a resolution. It is around tables that each side fully explains itself, and often the differences begin to disappear as each side has a better understanding of the other's point of view. When wars are fought, they don't end in the field. They must end in a table, on a table. Thirdly, ladies and gentlemen, no one should insist that only what he wants must happen, unless you're God. That often leads to winners and losers. When you say what I say must happen, then you create winners and losers. There can never be true peace, unity and development where there are losers and where there are winners. It only breeds camps, the losing side scheming how to upset the apple cart or get a revenge, while the winning side focuses on how to sustain its advantage. That can work in competitive sports, but it never builds communities. Winners and losers only happen in football field or in badminton or in boxing, not in communities, not among brothers, not among friends. So we must learn to make compromises. The concept of give and take helps to give everyone a sense of justice and ownership. Winner takes it all does not promote unity, neither peace nor development. Fourthly, even when wars are won by superiority of military power, or cases are won in courts, the onus is on the winner to go out of his way to build peace by finding ways to appease or comfort or accommodate the losing side, in quotes. More so, when the loser, again in quotes, is your brother or kinsman. Nothing is too high to pay for peace. On the other side, thank you. On the other side, the loser, in quotes, when appropriately appeased, when appropriately appealed to and compensated, must also have a forgiving spirit. Since God is the only one who has the final say on any issue. He is the one, the only one who knows what the absolute truth
is on any matter. And his judgment, which is final, will always come. So even if you're the loser in quotes, and you appeal to, you should open your heart, because all matters men cannot resolve, God is able at the fullness of time. So that should be the consolation of anyone who feels cheated and who feels maligned. Now let me talk about consolidating gains. Since Nigeria became an independent nation, there seems to have been a conspiracy to deny the Aro man an opportunity to govern the Nigerian nation or any of its sub-nations. After the Herculean political achievements of the First Republic political giants, men of Iroko and Obeche, like Dr. Zumba Mbadiwe, Mazim Bonu Ojike, Dr. S.G. Koku, who attained cabinet positions, all the efforts of Aro political limelight, like Dr. Nwaka Mokoro late, Chief Chris Ukpabi late, and even of recent, our brother Chief Chiku Densi, among others in the Aro diaspora, to get elected into executive positions had been thwarted. Arochukwu will have been completely in political oblivion in the recent times, if not for the successful efforts of people like Honorable Nana Ngulate and Senator Mauhu Abunwa at the National Assembly, and Honorable Mike Ukoha at the State House of Assembly. Yet, despite their best and at times heroic efforts, Arochukwu has remained bereft of economic and social infrastructure, which has limited its development trajectory. And every day, Nsukka Aro and its affiliates will have to be begging for money, taking donations to build this one, to build that one. Village unions will tax people to build this one, to build that one. But at the fullness of time, and at the third attempt, God Almighty answered our prayers and came to our rescue. Today, an Aro man is the governor of Abia State. And today, he is rated among the 3 best performing governors in Nigeria. Unukwaka. Already, his footprints in facilitating development in the Aro homeland and in some of the Aro communities in the state are becoming increasingly visible. Today, the Aro, wherever they reside, are proud of Dr. Alex Oti and are looking up to him to be the rallying point for Aro Renaissance. This is an opportunity of a lifetime. The call, therefore, is for him, Dr. Alex Oti, to leverage his position and the great goodwill he enjoys among our people everywhere in every community, to rally all feuding groups to the round table, helping to reunite our people and helping to reenact that unity that helped Aro to be the great force they were in politics, in administration and commerce in the pre-colonial era and immediately afterwards in the First Republic. Alex has shown that he can get anything he sets his mind on to work. I therefore appeal that we must all remain ready to work with him to reenact Aro greatness. But we cannot achieve this without unity
and peace. And I trust that God will give us the strategy and wisdom before this conference is over. Thank you for your attention, and God bless you. Facilitators could also assemble what they have said, or the panelists will assemble what they have said. The Lord Mayor, sir. His Eminence, thank you very much for the speech you delivered. Well delivered. The chairman of this occasion, Mazi Sam Ohuabunwa, thank you so very much for your speech and the teachings you have reawakened in us. Na ndị Aro abụrụ ndị na-akpụ isi okwu. Ọ na-abụ okwu ebe okwu dịrị n'ebe niile akpọwa ụmụ Aro ka ha kpezie. Nwanne na nwanne na-ese okwu na Aro anara eje court. Na nwanne nwere disagreement eminihu. Na nwanne ama emezi nwanne. Ya wụ ka anyị were n'otu obi biri. Maka the foundation of progress, the foundation of a progressive society, the foundation of a progressive people must be anchored on peace and love and unity and respect. That is the bottom line of the speech that Mazi Samuel Ohuabunwa has made. And therefore, he has also called upon all of us to rally around our brother, the governor of all governors, the most performing governor, that is what I call him. His Excellency, Mazi Alex Oti, the executive governor of Anambra State, to be the story of Abia State, not Anambra. Yes, that is to use his good office and join with the efforts of His Eminence to unite and bring back what has been there and what is there for all of us in the whole of Aro nations, wherever they found themselves. His Eminence says that Aros are found even as far as Panya, Kogi State, and so many other states in Nigeria. It is therefore very instructive to note that we should all come together to find everlasting peace that will eventually yield the success that we all desire for. Thank you very much. With this, I declare this opening section closed, and I invite you to please come for a tea break while the other presenters will be ready to start their presentation. Thank you very much, and Chukwu Kikabia Magoziere Mono Nine. The Lord Mayor, Anyekene, Dalu. Because before Ibada, as in Konyesieme, on the Pericoma, Konyekuria, or Pericoma. Because we don't have silver, we don't have gold, but we have what Ejimara Aro. Omabinhe Nka Uchu. Those things are packaged in what our foundation chairman of the committee will present to our Ebu chairman, who traveled the route Omenoko traveled so many centuries ago
to come to Aro. And when he's going to go, we know he will use a faster route now than the route which he came. They won. His Eminence, and the chairman I with a presentation to make to him. This one is a first gift in my honor by my former PhD students. It was launched in 2015. I can't get a better reward as a scholar than this. So, the making of Eze Aro. The making of Eze Aro. The making of Eze Aro. The second volume. Thank God with our publications. The previous conferences. These are them. Man came in 2000. 2000. Some of them. Honey, what in the 5 publications and the 5 editions? All the editions of the conference done. All right. The Eze Aro in council will leave. We'll get up. Then we'll all then go for tea. And then come back in 15 minutes for the rest of the papers. Dr. Mazi Chimadike Bubedike is here. We have Bubedike Ajali. Wankwo Ejike is online. We have many other people here. Zubi them, Zulu them, and our ambassador in Ofesi who will be speaking to us. So because there's a Kulie, they will leave. Then everybody will go for tea. And then, but I'm not sure they will like tea. But you go after them, and then we will come. Please, there's a bidela nonya ola kulio talk. I do. Thank you. Thank you, MC. God bless you. Thank you, sir. Why that is going on? Why that is going on? We have He's ready. Wait, the first thing put on that.
comot from my corner, no enter the camera, dey like this.
Good day, sir. Please, for the pleasure of the audience, please tell us your names and tell us the reasons why you're here in Arochukwu today. I am Dr. Innocent Ozima. I am the chairman of the opening session of All Aro Convention, 6th edition of it. Thank you. All right, so welcome, sir. So what do you have to say to the people who were here today to grace the occasion? I thank everyone. I am happy for the large number of turnout of people who have come to listen and participate in this very important issue. All right, you're welcome, sir. Thank you very much. Take care. Bye.